E nwere ọgbakọ nke pụrụ iche iji wee kwanye ugwu nye otu onye jere ụlọ ọgbakọ omebe iwu Anambra Steeti ochie, bụ Honorable Clifford Chukwuka. Honorable Clifford Chukwuka bụ onye nọchitere anya ọgbọnta vootu Anambra South East Constituency n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra Steeti ochie n'agbata afọ 1979 wee luo n'afọ 1983. Chukwuemeka Modilim na-eweta ihe mere n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a nọ ebe ahụ ma weta ozi a. Ọ bụ emume emere iji kọwaa ya bụ nwa amadi lara mmụọ, ezigbo ọrụ ọ rụrụ dịka onye omeiwu ya na ezigbo ndụ o biri n'ụwa, mgbe ndị ezinụlọ ya, ikwu na ibe ya gbakọrọ iji kwanyere ya ugwu ikpeazụ na ụlọ nzukọ omeiwu steeti a. N'okwu nkasi obi o nyere ezinụlọ ya bụ nwa amadi lagoro mmụọ, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, Maazị Uche Okafọ, kọwara ya dịka onye na-ekwupụtere ndị mmadụ ọnụ ha, ndị na-enweghị ike ikwuru ọnụ ha na ọgbọnta nkwado ya, ma rụọkwa ọtụtụ ọrụ na ọgbọnta nkwado ya nke gbanwere ndụ ndị mmadụ, nke mekwara ha ji were hụ ya n'anya mgbe ọ nọ n'ụlọ omeiwu. Maazị Okafọ gwara ezinụlọ ya ka ha kasie onwe ha obi, n'ihi na nna ha biri ndụ dị mma nṅomi, ma bụrụkwa onye mejupụtara ebumnobi niile o nwere gbasara mmadụ n'ụwa. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Anambra East, Maazị Obinna Emeneka, onye gụrụ ihe gbasara ya bụ nwa amadi lagoro mmụọ, kọwara ya dịka ezigbo onye nkụzi mara nke ekwe na-akụ, onye zụrụ ọtụtụ ndị mmadụ site na nkụzi, ma nwakwa oke ya n'ihe gbasara mmepe steeti a. Osote kwupụta okwu onye ndu otu pati ka n'ọnụọgụ n'ụlọ nzukọ omeiwu steeti a, bụ Maazị Emeka Afọka, kọwara Chineke maka ndụ ya bụ Maazị Chukwuka biri n'ụwa, ya na ezi ọrụ niile ọ rụrụ n'ụwa nke a na-ekwu maka ya, ma kọwaa ya dịka onye gbara mbọ hụ na ụlọ nzukọ omeiwu steeti a nke e nwere na Anambra mgbe ochie bụ nke rụrụ ọrụ atụrụ anya n'aka ha, ma bụrụ ọkaibe n'ihe gbasara omeiwu. N'ozi okele na ozi okele o nyere ya bụ ụlọ nzukọ omeiwu steeti a, nwa ya nwoke bụ Maazị Kenechukwu Chukwuka kelere Chineke maka iji ogologo ndụ gọzie nna ha, ya na imekwa ya ka ọ bụrụ ezigbo nna mgbe ọ nọ n'ụwa, ya na ezigbo onye ndu, ma kelekwa ụlọ nzukọ omeiwu steeti a maka ịkwanyere ya ugwu ikpeazụ. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.